Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ewenna si biko gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Isiokwu m ga-ewetara gị n'ụbọchị taa bụ ọkpakụ erieri, nke na-asị na mgbe ochie, mgbe elu bụ ala ọsa, mgbe ụlọ akwụkwọ bụ ụlọ akwụkwọ, mgbe ndị nkụzi na-enwe nnukwu ugwu na nsọpụrụ, mgbe hedmasta bụ gọọmenti a na-ahụ anya n'obodo, otu nwoke aha ya bụ Akụbụzọ, ọkụ na-agba ọzara, ọ dị mfe anyị arụ, dịka a na-akpọ ogwu n'anya, bịara ịchị ụlọ akwụkwọ dị n'obodo Abangwu. Tupu nwoke a erute, ewu ya ejezuola ebe niile. Ndị ụfọdụ na-akọ ihe ọma banyere ya, ndị ọzọ ihe ọjọọ. Onye na-akọ nke ya, ọ na-akpụnye ya nnu ka ọ tọọ ụtọ. Ndị okenye na-eto ya maka oke amamihe na ịgba mbọ ya. Ụmụ okorobịa ibe ya na-akọtọ ya maka oke ọchụchọ ya. Ụmụ akwụkwọ na-akọ ihe ha nụrụ maka ọchịchị aka ike ya. Akụkọ ndị a na-akọ banyere ya mere ka onye ọbụla ma titi ma rere kee nkwụcha kpachapụ anya iji mata aka a ga-eji so ya, n'ihi na amara nwoke amaghị uche ya ọra ahụ. Akụbụzọ bụ hedmasta a maara aha ya. Ọ gụwara isi n'akwụkwọ. Ihe eji mara ya bụ ịsụ asụsụ Latin. Asụsụ a abụrụla ahụ ya, nke bụ na ọ naghị echeta na ndị ọzọ anaghị asụ ya. Ọ na-akpụ Latin n'ọnụ mgbe niile. Ekpere ya n'ụlọ ya na ụlọ akwụkwọ na-abụ na Latin. Ndị ụfọdụ na-asị na oke mmụta ya etipụla ya ara. Ndị ọzọ na-asị na ọ bụ onye nganga. Ụdị mmadụ ya gbara onye ọbụla gharị, n'ihi na ahụbeghị oyiri ya. Ọ bụ nwoke dị oke omimi. Ọ naghị ekwu ọtụtụ okwu. Ọ naghị achị ọchị. Ọ naghị achọ mmekọ mmadụ. Naanị ihe ọ maara bụ ọrụ ya. Otu o siri akpa ike, ọtụtụ mmadụ ahụbeghị ya, na-eche na ọ bụ agadaga dimkpa ha ka enyi. Ọ bụghị otu a. Akụbụzọ adaghị dimkpa, ma ọ na-eme ihe dimkpa. Chi ya kesiri ya ike. Ọ dị uchu, dịkwa gara gara. Ọ maghị ezumike, ma ahụ anaghị afụ ya ụfụ. Ọ dị ọmarịcha oji, ma nwee oyoyo eze na-enwu ka ọdụ, nke mere na ọ saghe ọnụ ya, ọ dị ka ya emechikwara ya emechi. Ọ dị nnọọ ka a ga-asị na e nyere ya eze iji na-achị naanị ọchị, ma o nweghị ohere maka ọchị. Nkịta sịrị na ndị nwere ike amaghị anọ ana. A sịrị na mma nwoke n'ala n'iyi, ma mma nwaanyị na-ebutere ya okwu. Ma dịka anyị maara, ihe dị mma n'anya bụ nwanne. N'ihi ya, ọ bụrụ na ọnwụnwa dịrị nwaanyị mabigara mma oke, ọ dịkwara nwoke mara oke mma. Ebe Akụbụzọ mara mma okorobịa, tinyere oke mmụta ya na ọkwa ya dị elu, ụmụ agbọghọbịa chapụrụ achapụ marakwa akwụkwọ na-apịnyere ya anya, na-achọkwa ka ọ mara na ha akpọghị ya asị. Nwanne m, aga m adọbiri ya ebe a. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ọkpakụ erieri.
pịara m aka na na chiabọtị ma tụsara m ozi a. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi.